Mgbede ọma nụ ụmụ ọdịnala Igbo. Aka m bụkwa onye nke gị nwaada Agbaraoma Uzommiri. Ị na-anya n'ebe a ịfụ na anyị nwere ebili na-abụ maka ife anyị chọrọ ịkọwa tata bụ maka ka esi alụ ọlụ mmiri lụta ya ọfụma, ya na ihe dị iche na mgbe ikpere ilu ọma na mgbe ịlụrụ ọlụ mmiri, mgbe e kwuru nke bụ ngọ. Ị na-anya ịfụ na ebili na-abụ nke ahụ anyị gosicha. Nke anụwa wee buru obere ewu na-abụ, nke a bụ mkpi, nke ọzọ na ya n'akụkụ ewee buru ewu. Onye nwa ka ị na-afụ, nke a bụ mkpi na nke nọ ya n'akụkụ wee buru ewu, ya bụ nke a. Ewu na-abụ a mkpi anụwa maka ọ nwoke na nwaanyị ka a lụrụ ọlụ a. Mkpi anụwa bụ nke a ga-eji kpọọ ngọ, nke a ga-eji nye ndị mmiri n'isi nwoke, nke nwaanyị abụ nke a ga-eji nye na nke nwaanyị. Ị na-aja n'ebe a kịta bụ aja iru ọma ka ọ bụ ifuru na ọkụkọ dị n'elu ya. Maka ndị a na-ekpere ilu ọma sị ha na arụrụ ha ọlụ mmiri, emechakwa isi na ọlụ mmiri ga-agarụ. Nke ị na-ene anya ndị nke a ọkụkọ nọcha n'elu ha bụ ndị a na-ekpere iru ọma. Ị na-ene ya, nke akwa bụ onye iru ọma ka ọ bụ, ilu ọma ka a na-ekpere ya. Ị na-ezi anyị fụ ndị abada nọ n'elu ya. Ndị abada nọ n'elu ya bụ ndị a ga-eji ya na ewu wee lụọ ọlụ. Ofu bụ n'isi nwoke ka m si kwuo bifọ, ofu abụrụ n'isi nwaanyị. Ife nji wee sị ka m bupụta vidio a na mgbede tata bụ maka ndị na-asị na ha alụọ n'ọlụ mmiri na ọgarọ, na a na-alụ ya 10,000 ma 15,000 ma 20,000 ma 30,000 lụọ ọlụ ya ọlụ mmiri. Ka ị malụ mgbe ikpelu ilu ọma, mgbakwalụ mgbe ịlụrụ ọlụ mmiri. Ilu ọma bụ mgbe ị na-ayọ ndị mmiri na-eze ha iwe ka ha mepelu gị ụzọ, mana ọlụ mmiri na onwe ya bụ mgbe iji eje kwụọ ya bụ ngọ wee setụlụọ ha properly. So onye ọbụla bụ onye nwelu ndị mmiri, nekwa anya ebe a kịta ịfụ na nke a bụ ewu a ga-eji wee kwụọ ngọ n'isi nke nwaanyị. Maka ife ọbụla emere n'ala Igbo wee were ewu wee silie ya, ya bụ ife adịgo permanent. Nke a bụ ewu nke nwoke, mkpi a ga-eji wee kwụọ ngọ n'isi nke nwoke. Ị na-anya na vidio ọfụma na ị ya afụ nọ na mmiri ka anọ wee na-eme ife a, na nke a bụrụ na anọ n'ụlọ wee bupụtacha n'ọlụ ndị mmadụ. Ndị nke a bụ ndị enu ana ibu anụwa n'ebe, ndị nke a bụrụ ndị iru ọma, ndị nke a bụrụ the main work. Ị na-anya ịfụ na anọ na mmiri wee na-alụ ihe a maka nọ ndị eji abịara bịa kwụọ ọlụ ngọ bụ ife a. O wee dị mkpa na gị nwa ka ị hapụ ịpụta na-asị na ịrụgo ọlụ mmiri nke mbụ, nke bụ nke ịtọ gara aga. Ị malụ mgbe a lụrụ gị ọlụ mmiri, malụ mgbe ekperu gị iru ọma. Aka m bụkwa onye nke gị nwaada Agbaraoma Uzommiri. Ọ bụrụ na onwe ajụjụ ị chọrọ ịjụ ma ihe na-agbagoju gị anya, mana ịchọ ka agbalụ gị afa, ị chatịa m na WhatsApp na 070 373 11663. Ngwa ka emesịanụ.